Okay, now page 440 to 441. You're going from verse 31. From verse 31. Anyị na-ahụ nwa nwere okwukwe n'ebe o nweghị okwukwe a n'ihi na ọ bụ ha mụrụ ya kama ndị mụrụ ya bụ ụzọ tinye okwukwe n'ime ya site na mkpughe ịhụnanya na omume ọma ha ji n'ahụ ya. Okwukwe o nwere n'ebe ndị mụrụ ya bụ ihe o ji zipụta nkwụghachi ụgwọ ya. Ọ bụrụ na ịhụnanya ha ejughị ya afọ, ọ ga na-atụ ụjọ na ndụ ya ma emesịa ọdịda bụrụ ihe ga-apụta n'ikpeazụ. Akụkọ a ziri anyị na ọ bụ iwu a ka ndị ichie anyị ji kpọkwasị ụkwụ n'ime ofufe nsọ omenala ha. N'ime ofufe nsọ omenala. Because in our Godian region today, Godian region now that's 1948 or 1940 something in our Unubi. Godian is usoro ikpere Chineke iru na iru na-esighị n'aka onye ọbụla. Usoro ikpere Chineke na ụdị anyị si wee pụta onwe anyị malitere mgbe Chineke kere anyị Igbo. Igbo nke a. Mana ndị batara n'obodo anyị bịara ịzụ ahịa na ịgba anyị olu chọọ ka ekpuchie ya. Ndị ichie were sị na ọ gaghị eme eme. And something must happen for you to be liberated. And something happened. Today we are liberated. Amen? Okay, when you hear me, give a sister. I don't have forever. I don't have to. You know where the night I went to Nora. Well, no, when so she can get the real I guess where the Chineke. And when to take the one, to take one, and revive one, and renew one. Okay, where is the thing? I activate one. A number of days. How can somebody tell you that African traditional religion is obsolete? It's outdated. No! We are highly updated in Godianism. Where am I? We are updated in Godianism. Where? Now, such is the other. Dada. They don't have a funding to others in the other. Then I'm going to say that to the other. When I don't know. If you think about it, but they don't look at me, how can you tell me that somebody like my present general is not updated? And agree. How can you tell me that somebody like my POT chairman is not updated? And agree. How can you tell me that the woman has to be gay in Ghana and them updated? And agree. I don't think we are one thing. We are updated in Godianism. We are updated in Godianism. Where? If everything that can be our house, we're beginning. He made Godianism. And for that, even if you're not today, if you don't embrace Godianism, you are updated. But even if you're not embrace Godianism, you are updated. Sunaro nyano wagaha soromia updated. Osinabo kuwa kandina ya duwe sieke wewe tata. Aliyefa na Godian region ni kukunina kuria na mbo ni kukukuria na ngegeraga no kudosike tata muna okukwe ya obayere mboroko nebe Chineke no. And that is why ikukuchanya wa odigu Zana mea, oni bonema. Ikukuchanya wa ndigo. Gine naba. Nekelu Godian, they want to be priests today. The younger ones, the vibrant ones, they want to go into the system and they want to help to spread the message of Godianism in the whole world. You get your support. How would you go and support the Chineke Then of course, now something that's awesome. Then I'm in a verse 31, 3 now, which I can see. My leg of defense on the ball with our
na agwa na-esi anyị na nna anyị ha amaghị Chineke. Onye kwuru nke a? Ọ bụ onye iro. Onye kwuru ya? Onye si na nna anyị ha amaghị Chineke? Onye iro. Ọ sị nke a bụ mkwutọ. Ndị ojii ga-agbago osisi dị otu a. Onye ndị ga-agbago osisi dị otu a? Gwa nwanne gị anyị ga-agbago osisi a taa. Nna anyị ma Chineke. Gwa nna gị afa. Ọmatu. Nna gị ọmatu. Gwa onwe gị afa. Ịma Chineke. Mana tupu nke anyị ma ọ bụ important one. Ọ bụ nke mụrụ n'ewe. Akụrụ ya ntu. Edisara ya adịba. Tupu anyị bụ mmụọ. Oge dị mbụ. Dị ugbu a. He is the King of Kings. And now we have the Godian is going to stand forever and ever. Onye kachukwu chi chukwu ka anyị na-ekwu okwu ya chukwu ka ahụ chi ndị ọsọ saabụ gbaa odibo ibu nke akpọrọ n'oge na nke anyị odibo abi ọsị nna anyị ha nọrọ ogologo ndụ karịa ka ezi nka nọ ihe dịka 19 na ụma nọ otu narị afọ na ụma mana esi na ha amaghị Chineke. Ọsị today ndị agha na-asị na ha ama Chineke karịa nna anyị ha, they will live 40, 45, 50. They will say celebration of life. One lady, I will live longer than my ancestors. Where you from?